ndị okwu a na-adagbo ụwa m na-aga n'iru na-ekene ọchịchị chibugoro mbụnụ na nke na-achị ugbu a na Anambra steeti maka itinye oke nke ha maka mmepe nke Anambra steeti maka ọwa ya dịka nke na-enweghị ube. Nke anụ a bụ ihe pụtaranụ na otu ndị okwu ha gbuizu si ekwu okwu banyere ọgbụgba afọ 31 nke Anambra steeti dịka emerubere ya bụ mmemme n'abalị 27 nke ọnwa Ọgọst. Emmanuel Okonkwo pụtara anyị akụkọ a. Kamgbe ekewepụtara Anambra n'ọnwa Ọgọst 1991, ya bụ steeti bụzi nnọọ nke ezigbo ndị ọchịchị nakwazi ndị ajọ ọchịchị chigoro ma tụnyekwa otu nke ha n'ụdị dị iche iche n'iwulite nakwazi idozi steeti a, ọkachasị n'ihe gbasara ịkwalite akụnụba ya. Ọ na-ekwu okwu banyere ya bụ ncheta okike ekere Anambra steeti. Onye nkụzi na mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu University bụkwazi onye ji ọkwa vika nke Church of Pentecost Ukpo Dunukọfịa Council Area bụ Reverend Canon Uchenna Omifekwem chọpụtara na Anambra steeti kamgbe ekepụtara ya bụ nnọọ nke Chineke nna ji ezigbo ndị ndu wee na-agọzi ndị tụnyegoro otu nke ha n'ụdị dị iche iche n'ịhụ na steeti a si n'ike na-aba n'ike. Reverend Canon Omifekwem gosipụtara olileanya o nwere na ọchịchị ọkammụta Chukwuma Soludo ga-abụzi nke ga-agbasi mbọ ike ịlụ ọrụ karịa ọchịchị ndị ọzọ n'ogo na steeti a. O kwutere na ọkammụta Soludo amalitego ọrụ n'ụdị pụrụ iche nke na-arụtụ aka na ọ bụ ezigbo onye ndu ya nakwazi na ọ bụ onye ga-agbanyesi ike iwulite steeti a n'ogogo dị elu. N'okwu nke ha, onye ji ọkwa Chairman Ọka North President General Forum bụkwazi onye jibu ọkwa President General nke obodo Amansi bụ Chief Celestine Nweze nakwazi onye ji okwu ya agba izu n'obodo Enugu Agidi bụ Prince Emeka Egwuekwe gosipụtara olileanya ha nwere na Anambra steeti ga-esi n'ike na-aba n'ike ma lụtụ aka na atụmatụ dị iche iche nakwazi iwu dị iche iche gọọmenti Soludo n'ugbu a wepụtara bụ nnọọ nke na-agbaso ya bụ ebumnobi ime ka Anambra steeti bụrụ ihe ga-adịrị onye ọbụla mma. Dịka onye ji ọkwa prịnsịpal nke Army Day Secondary School Ọnịcha bụ Lady Obiageli Ofedu nakwazi onye jibu ọkwa President General nke Enugu Ukwu bụ Comrade Boni Ọzọnkwọ si wee kọwaa, ọ bụ eziokwu na ndị Anambra na-enyebu gọọmenti dịbu na steeti a nkwado otu o kwesịrị, mana aka chọrọ ka ndị Anambra jikọọ aka ọnụ ma kwado ọchịchị n'ugbu a nke Prọfesọ Chukwuma Soludo nọ n'isi ya iji wee mee ka ebumnobi ọ nwere wee nye steeti a pụta ihe n'oge na-adịghị anya. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.